Ụmụ Igbo, ndewonu n'isonyere anyị n'ụbọchị nke tata anyị ga-ekuzi maka ụmụ anụmanụ na aha ha n'asụsụ Igbo, ya bụ animals and their name in Igbo language. Nke mbụ, dog bụ nkịta, tortoise bụ mbe, rat bụ oke, monkey bụ enwe, duck bụ ọbọgwụ, elephant bụ enyi, lion bụ ọdụm, antelope bụ ele, tiger bụ agụ, chimpanzee bụ ọzọdimgba, snake bụ agwọ, cow bụ ehi, ant bụ ahụhụ.